akwụkwọ ọpụpụ isi nke 31. Jehova wee gwa Mosis okwu sị, lee akpọrọ m Bezalel n'aha, bụ nwa Uri nwa Hur nke ebo Juda. Emejuwokwa m ya na mmụọ nke Chineke na amamihe na n'ime nghọta na n'ihe ọmụma na ije ozi ọbụla, ichepụta ọrụ onye ọka dị iche iche, ịrụ ọrụ n'ọla edo na n'ọlaọcha na n'ọla, na n'ịrụ ọrụ onye ọka na ịdụkọta ya adụkọta na n'ilu ọrụ onye ọka n'osisi, ịrụ ọrụ n'ije ozi ọbụla. Ma mụ onwe m, lee, enyewo m Oholiab tinyere ya, bụ nwa Ahisamak nke ebo Dan. Ọ bụkwa n'obi onye ọbụla nke nwere obi amamihe ka m tinyeworo amamihe, ka ha wee mee ihe niile nke m nyeworo gị n'iwu. Ụlọ ikwu nzute ka igbe nke dịrị ihe àmà ahụ, na ebe mkpuchi mmehie nke dị n'elu ya, na ihe niile nke ụlọ ikwu ahụ, na tebụl ahụ na ihe ya niile, na ihe ịdọba oriọna nke ọlaedo a na-agwaghị agwa na ihe ya niile, na ebe ịchụ àjà nke ihe àjà nsure ọkụ na-esi isi ụtọ, na ebe ịchụ àjà nke àjà nsure ọkụ na ihe ya niile, na ite ọsịsa mmiri ahụ na ụkwụ ala ya, na uwe niile a kpara nke ọma, na uwe nsọ niile Erọn bụ onye nchụàjà nwere, na uwe niile nke ụmụ ya ndị ikom ịbụ ndị nchụàjà, na mmanụ nke otite mmanụ na ihe nsure ọkụ na-esi isi ụtọ eji ụdị ụtọ dị iche iche mee, bụ nke dịrị ebe nsọ ahụ, dịka ihe m nyeworo gị n'iwu si dị. Otu a ka ha ga-eme. Jehova wee gwa Mosis okwu sị, gị onwe gị kwa gwa ụmụ Izrel okwu sị, n'ezie ụbọchị izu ike m niile ka unu ga-edebe, n'ihi na ihe ịrịba ama ka ọ bụ n'etiti mụ na unu ruo ọgbọ unu niile, ka unu wee mara na mụ onwe m bụ Jehova nke na-edo unu nsọ. Unu ga-edebekwa ụbọchị izu ike m, n'ihi na nsọ ka ọ dịrị unu. Onye na-eme ya ka ọ ghara ịdị nsọ aghaghị ime ka ọ nwụọ, n'ihi na onye ọbụla nke na-eje ozi n'ime ya ga-ebipụ onye ahụ n'etiti ụmụnna ya. Ụbọchị 6 ka a ga-eje ozi, ma n'ụbọchị nke asaa, ụbọchị izu ike nke idebe ụbọchị izu ike dị. Ọ bụ ihe nsọ Jehova nwere. Onye ọbụla nke na-eje ozi n'ụbọchị izu ike aghaghị ime ka ọ nwụọ. Ma ụmụ Izrel ga-edebe ụbọchị izu ike, ime emume ụbọchị izu ike ahụ ruo ọgbọ ha niile. Ọ bụ ọgbụgba ndụ ebighị ebi. Ihe ịrịba ama ka ọ bụ n'etiti mụ na ụmụ Izrel ruo mgbe ebighị ebi. N'ihi na ụbọchị 6 ka Jehova mere eluigwe na ụwa, ma n'ụbọchị nke asaa ka ọ kwụsịrị n'ọrụ ya wee zuo ike. Mgbe ọ kpanyesịrị Mosis ụka n'ugwu Sinai, o wee nye ya mbadamba nkume abụọ nke ihe àmà ahụ, bụ mbadamba nkume nke e were mkpịsị aka Chineke dee ihe n'elu ya.